eji kana ya chi osimo ayo eji wo doku ele to nya ya ma ko mi fi aba wen ahụ bụrụ Sejike bụ onye isi ike anya na-eji onye isi ike emebeze anyị o ji aka ike arachi anyị anyị onye ebe anyị gburu mmebeze ugwu ada ọha na eze mma anyị achọ onye ha bịara eme fabome iwu ara ewo mmadụ niile bụ oge a ya bịara enyere anyị ọgbaghara maka o ji aka ike arachi anyị ebe anyị gbara ezụta ejike na-achi anyị oge a ejike bụ onye ọjọọ ejike ga-egbu mmadụ ọ na-achi ile ya oge a na-eji ike ndị kesa mgbe ejike n'ụlọ ekwo ejike dekwu mụrụ mma gbanye wa ya ga megie maka nna ya bụ eze nwa ya dị n'ejike ọ ya bụkwa onye anyị ji agedebe eze mụ okwe nọtakwa ebe m zike m si mgbe se ejike na-achili anyị oge a ama makwunye ndị chi ibe ngwa Ilu Ezamadi ọmụla ọdọ ya mma ọmụ chọsakwa ya hụ isi orihi ife Chineke mee ọmụ ya obi akpa eze anya ya ezi eze ọmụ hapụ igbu ndị ọjọọ ọ bụrụ ezi eze eze mmiri m na-erife efụkata akwala na ya mana gbada erife ụwa jide ọkwa efulelu ọmụhụkwa taa a na-ekpe na akpele a na-eme Ifeọma dị alas efụkata akwala na ya ilu eme ndị ọnwụ kwụsị igburu na-egburu ha ịga gburu ya kwụsị ogburu efụkata akwala na ya ọ ka anyị apụla na ya anya emekwaga eze mere mmosi ubi na-eriju ekwọ ozugbo ọha na-eriju ekwọ ọ na ya bụ ife ọba ife ọbụla ndị eche gbasara ya enwe ife agba mụrụ maka ọ bụghị omenwe ya eze agha gbara ike si ọ bụ ihe ọhachi maka onye ogbo nwa mbụ nna ya mụ fendara akpa ebo kama ejike hachi anyị anyị abịa nwụọ mmekpakụ oge a nwụọ mmekpakụ mmadụ dum ogwe anya na-agakwa nge ọkala mma mgbe ejike egbu anyị gburu nwanne nta dechi isi nna ya maka nwanne nta ihe nna ya bụ ndere akpa ezigbo egwa eme ezigbo ụmazị ezi ejikunu ndị akpa onwe ife ọka mbụ ọkeji onwe ile eze ọjọọ ebu na-aghachigbu ya unu gboo ya unu adị eme ife adọ mma abalị ikele onwe ya ejiwe ọdọ kpeletunu ogbana adị ama ibu n'ụlọ ife ọsọmọgaji unu Yano Anam Jai Ezamadi ndị leme ya bụrụkwa atọ ọnwa ebe ga-egba anwụ Ezamadi bụ isi mmadụ Ezamadi ya na-eme obi mgbe m dị agba ede eri ife eme ebe nwe nsogbu ọ ya bịa n'ime ụlọ ibe m bụ menye nwe problem chai ezi mmadụ yorùkwa nta mgbe ọnwụ bịakwa gburu chai ndị fumeme na ndị fumeke ime ezi mmadụ dị last ewo ezi mmadụ dị last ndị na-eme yọbụrụ tọọ nwa ibe nwoke agasa anwụ and eke kọjọ eji ike nwa ya kpakpara makpara sị bụrụ na ya mụ ọ bụrụ na ya mụ ọ ya nakwara mali a and tọọ ma ọ ga-abanye n'oche chai ife mmela
Ifemela. Hey! Where did laser Madi? Eri atụ egwu. Ọnwa dị atụ egwu. Onye dị laser Madi jọbụrụ ya ọnwụ gasị egburu. Onye a na-eme mkpakpa ndị ya ọkpa ya. Ọha abanye oche tọọ ọnwa aga m eluzu ubi a. Aga m eluzu ulu ọnwa. Ọsọ ozugbo fọbụla nna ya na-eme ọya nakwara ozugbo ya kpamkpam ana ịtọ ga abanye maka nna ya nwụọla. Chai! N'ife m nwere ike ime. A na-akpọ ndị na-achị achị wari achịzi ọ bụghị ebe eze amarị nọ. Kai! Ọmụ imebinara anyị ife. Imekasịla ife ibe eze amarị nọ. Ndị onye ha banyesakwa ntọọma ya ọdị enyi dị eze amarị. Ọmụ kalane scholarship mama m anegbu ya scholarship ọ ya bela ama achane nwoke abanye tọọma that is ihula oriri egbula m Ongene. Anụkwa m na-echegbu onwe m ife gbasa na eze Amadi. Ife gbasa eze Amadi isi agwụla m. Ọ bụrụ m na-eri ife eze Amadi. Ihe ọ bụrụ mgbe m jiri eleta onwe m anya eze Amadi tọọ m ọ darala nwa. Ife m na ọkwado arịgbu onwe m tọọ m bụ maka nwunye eze Ejike. Ọ sị ne ọmọ ọrịsa kpadàtị àlì ọmọ ọmọ ndị nna ya nịmọ ọ nịtọ ọmọ anịtọ mgbe nna ya ọmụ ọ ya nakwara m ya ọrịrị m dum bụ efe ọhọ kpa ọ ha eme maka ọ ya kekwara bụ eze nwanne m arịwachigbula m isi ike agwụla mma ma mgbe abaghị ya abaghị ọmụ bịa mekasị n'anya ife eze Amadi biko laa nke ọma ọ bụrụ na mụrasa ịmụrasa ka ọdọ ghara achị anyị eze Amadi ibe ọbụla ị nọ ka obi hụjụrụ nwoke bụ ezi mmadụ ọ na-emere onye ukwu na-emere onye nta ndị na-echite na-arịzọ eze Amadi ọ na-emere ime mgbei na-emere Amadi ọ bụ hapụ ọnụ ike ife ọma ya kpa ya bụrụ ochebughara obu kpetụ ọnụ ọ naghị eme ọrụ eme ọ bụ ụlọ akwa ọ naghị eme ọ bụ ụlọ anọ ukwe omewe echegbu maka ọrụrụ egbula m kala a ga-eme afịa ebunu m ụkọ m ka m gachi ile ụmụ ji eri ife mfụnụ ili duwakwa hụ ndị na mmadụ nọ ndụ mụ ibe ya ka m bịa mara ka m gaa nnọ ka bụkwa m echegbu o bụkwa m ike people of Umabuga Oyabula Gamanche Eze Jikase Eze Oyabula Mibu Waka Mibu Mami Mibu Waka Mibu Ike Oyabula Gastobi Eze Isu Kukuawa Oyabula Fu Ibu Abula Fu Yamaru Anuru Pani Beya taa n'ebe ụbọchị anyị gasị ede ekpube mmanya mụ
Eze. Amadi. Bunu ejike Amadi. Mmanya ma Amadi Muhammad. Ekpube ekpu. Tọlaghachikwa ọnọdụ nna ya. Ilu ọbụkwanị eze ogo enweghị eze. Ife dagọwa. Anyị bịakwa kpube ya okpu. Yo na akpa ife adagakwa nke ọma. Ọya mi. Anyị hamalisa naanị ekpube ya okpu. Mmabuka, maman! C'est tout. Mais pourquoi il n'y a pas de gens ici? Hein? On dit que Mendy fait dans le repas. Attends, c'est quoi yama? Akuyako, eti anonyo kwata yo gari osboka. Kwaya, onyukunia. Akuzi. On dit que me pas aider là. Anayama. Attends, ngbanze di namba na made. Eba ha foni. Elu kwata na memeze. Mo ta fukwa. On dit que me pas aider là. Qu'est-ce qui passe? Ndọba de mi fe idedu anu mma. Elade. Abeg. What is going to be for acho? Come in for me say secret. You for have me. Huh? Bullshit. Guys. Tip guy. Tell your colleagues. Kaba himogo. Ibrakancho. Bahimogo. Lokasia wako. Comme ça va pas. Kongas. Wa na ba. So c'est ça va rezi. Va pour ça vous dites. Il va Thomas. My king, your wish is my command. You, go inside the village and summon all of them here, now. Chido wado wangine. Imufaka bototo. Mamvo ore wiwo. Ngwachi Zulu. I know but what? Imam bia no ade le to kobu na ewu ala erimeri. Lobu mesuka tu nurie. Nedu ebiakwa. Imu yin ra yori onye na ran hapo. What can chop? Ekuko ntem jim no si onye rie yo ọrụ miru ni enwe si kija ọrụ chop and walk. Yala. Mam na fun wa. What dey gbon ebu. Se o ta nko ba bia. Est-ce que vous avez oublié ce qu'on a aujourd'hui? Non, je suis quand même étonné. On va tirer avec mes étiquettes. Beaucoup. Il est un moi Bouka. Nous gaulou nous yom fait diane. Katouaya. Hein? Allez maman. Obri wu natalaya.
And you must not go unpunished. Me who santra mafu. No. I don't with ya. Umebuka maman. Umebuka maman. Dianu. Zana. Aha malisa kwa risi. Anye kupepa yare oku. Mo ejike amade. Ambuzo pabaya. Dikebe ya elade je dikebe zo. Bunu elebenya. Elade je dikebe eze. Yo man. Eleji dikebe ya. Eleji dikebe na. Yo da chi oga. Da chi ja chizi. Yo man. Da chi ya buru onye udo. Umebuka maman. Mama bụ nke ejiri mara eze. Ibe ọbụla eze gị. Mama bụ ejiri mara eze. Ibe ọbụla ige. Ịbari ya. Ibe ọbụla ịba. Wada mana sị eze abaghị sala. Yo man. Mgbe ị na-aga ekwanụ. Adị m efuhe. Ga eze ijikere. Ga egweri ya. Nane. Ibabu eze apụsa wa mana ọba eze ụmụ ebuka ọba nsala. Yo man. Ụmụ ebuka maman. Ụmụ ebuka maman. Rienu. Zuanu. Ọma bụ okpu nke ji mara eze ụmụ ebuka. Nke ọhụrụ na ya bụ nke anyị nara ekpube taa nne bụ eze udo igworodeche ụmụ ebuka. Yo man. Ụmụ ebuka maman. Yo man. Mgbe na-adịkwa na-eje ọma bụkwana nke a na-eji anịghị ife ọbụla ịba ihe. Ụmụ ebuka maman. Ụmụ ebuka maman. Nke a bụ ọfọ ụmụ ebuka ihe eji adachi ụmụ ebuka taa nne ka eji bụrụ eze. Jineka ebe ọbụla ụzọ adịghị ịbanyela ya kwekwu akụfe ụzọ na-eghere eghere. Ife ọbụla si ihe meni ọya ga-eme. Anyị mana sị ihe so ụzọ nna nna tiji atiji. Anyị mana kwata ihe mele nna gị. Ụmụ ebuka maman. Bienu. Zuanu. Yo man. Yo man. Ahi umebuka kweli. Umebuka kweli. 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 Yo man. Yes. Emelaya. A commencé aujourd'hui, je suis votre roi. Takatane, on m'a besoin. Et l'on ne pas bien hemeya. Avec mon n'entamegene terbere misi, il fera gaga. Et bien quand Thomas, alla herulo, que me point que quoi non. Fallait, personne. Koyiri, notre grand. Yo man. Umebuka Milano. Aujourd'hui, ça vaut tant.